as a married man, please never forgive your cheating wife. Nwaanyị ahụ nwoke ọzọ gara aga na-eji ihe agbagarakwala ya. Even the Bible condemns it. Our tradition against it. Any day esere na nwunye gị nwoke ọzọ edinara ya na nwaanyị gị ga-ese ka gị gbaghara ya maka ụnụ amụọ n'ụmụ, ọnwụ ga-abịala. Izurela ọnwụ gị n'ike, iriwele orikọ, maka nwaanyị ahụ ga-ewere ihe ndị were ebe ọzọ bịa shiere gị iri na-eri. Ọ na-egbu ụmụ nwoke Igbo gboo, ọ na-akụghị mgbọrọ, ọ na-eme ihe ọrịa dị iche iche. Ụmụ nwaanyị ndị nke ekwere dị wiked enwe ike gwa gị n'ụwa sa ha agaghị ele ije ka amara ihe a ga-eme dọwa gị. Agaghị anọkwa na-asị na-elefu gị na-evu gị na-aga tili ụbọchị ị ga-anwụ. Baịbụl sị nwaanyị ọwụla bidoro menwudu ihe dị otu ọ ihe kwesịrị ime ka nwụ di emegịrị chụpụ ya n'ụlọ. Mana ndị Igbo na-ekwu na ndụ mmadụ dị ka akwụkwọ ede, ị na-agaje n'ọhịa nwa akwụkwọ ede besi aka ya gbawa. Mgbe nwaanyị gị gara aga yifuru nwoke ọzọ akwụ ya banye n'ime, nduke gị agwụla ehie ka nduke gị gwụrụ, maka ihe niile banyere gịnị ka nwunye gị ga-anọ na-akọrọ ya, ma ndị ọma ma ndị ọjọọ. Nwaanyị gị ahụ na enyi ya nwoke nwere ike gbufuo gịnị. Chere ebe ihe mere ihe nini o mepere okwu ya ọbanye ihe n'ime, enwe ihe ọzọ na-enwe ike imere ya n'ụwa. Ịhụnanya ahụ o nwere ebe ị nọ emuvuolie to this young man. Echekwere sị ka ọ bịa gwa gị na ọ wụ dị ihe ọjọọ, ọrụ ekwensu. Ọwụda ọrụ ekwensu, ekwensu enweghị ọrụ. Ọwụ ọrụ nwaanyị gị. Ọkwa ihe ọ plan jee. Asọ ọrịa bịara ihe egbu ehi awụghị ọrịa ọma. Ọwụ ụbọchị ahụ ka nwunye gị nwere echiche sị ịla nwoke ogeji na. Ọwụkwa n'ụbọchị ahụ ka nwoke onye planịrị sị taa nwoke agaghị anọ. Achọkwara m ịgba gị na sị ehi nwụrụ ha na akwụkwọ na ehi bidoro. Ha ebidola eme nwunye emenwe. Mana Chineke abịa mepee gị anya chi gị sị lekwa udu ha nwunye gị emenwe. Nwanne m nwoke achọrọ m ịyọ gị na sị ekwekwele ekwe ka ịnabata nwaanyị ahụ, maka ị ga-esi n'ọrịa bee ya n'ọrịa, ị ga-esi na nsogbu bee ya na nsogbu, ị ga-anwụ ọnwụ ihere, ị ga-enwe respect ebe ụmụnne gị na ụmụnna gị nọ, ị nweghịkwe respect ebe nwaanyị gị ahụ nọ. Ọ bụrụ ma iwu nwoke Igbo ile vidiyo na-ata mee ihe koro ndị Igbo ọzọ aka, ọ ihe na-eme mgbe ụfọ a na-asị ka edi ụmụ nwoke ndị eji anwụnwa iriele nwaanyị were ị na akwamiko. Nwaanyị kwụrụ ụgwọ isi ya bịa were shiere gị nri, ọrịa dị iche iche ga-abịa gị, mana ị gaghị ama ihe mee gịnị nwụọ. Ịchọfụta ha lasa nwunye gị menwe iko si n'ụlọ ọha fụọ, erikwele nwaanyị ahụ isi ka ị nwee ike dị ndụ maka nka. Fọlọ anyị na Aka Igbo TV, shia, mekwe kọmentị gị ka anyị mara ma okwu dị otu a ma ọ bara uru ma ọ baghị uru. Sendị ya etu ụmụnne gị ka ha nwee ike matasị ọrịa mgbe ụfọdụ ụmụ nwoke na-arịa na-esi na udo ndụ nwunye ha na-ebi. Udo dịrị onye ọbụla.